maka ụfọdụ na-apụta mabaa n'ike ikekwa na ị nwere ego igote ana ị maghị usoro ihe na anaghị a na-ebukakwanụ a na-ebuka ibe dị na ana erika ibe dị na ana karịrị dịka ka anyị si aghọta ya ọ karịrị mmadụ na nghọta mana onye nwere okenye ọma ada dịka na nji ego m gote ana odo mmanya na ọmụnwe ana na m egosigo ana ana m asị gị nnọọ n'ụbọchị nke tata anyị kpọrọ n'emume nke anyị na-akpọ akụkọ tere aka abụọ ga anyị ji etere gị akụkọ miri emi akụkọ mego ochie akụkọ si na mgbe ochie wee pụta ọtụtụ ihe a na-eme kịta otego ebido nya ma ọtụtụ n'ime anyị amarọ ihe kpatara eji eme ya bụ ife ọtụtụ ndị amarọ na nọkwa na ihe a kpatara eji eme ihe a mana ihe ama bụ na a na-eme ya ọ na-aga ọtụtụ ihe bụ akụkọ miri emi nke ikwesịrị ịma gbasara onwe gị gbasara obodo gị gbasara ezinụlọ gị anyị na-eweta akụkọ a niile ma dọwa anya agba ma kọọlụ gị ihe bụ ihe mere o ji dị otu a ma ọ bụ dị otu nke ọzọ nke ọ ya bụ isonye ka anyị wee sị na ihe a bụkwa ihe m mụtara iwee kọọrọ ya ụmụazị gị na-ekwa ihe kpatara ihe a ji wee dị otu a anyị chọọ ejebe nke ndị ma ihe a na-ekwu maka ya anyị ajụọ fa kee na ife kpatara ihe a ji dị otu a fa gbaziere anyị kọọrọ anyị maka na anyị niile ka anyị malụ ka anyị wee kọkwalụ ndị ọzọ na-abịa abịa maka na otu a ka ụwa dị n'ụbọchị nke tata ife anyị na-ewetara gị bụ akụkọ ihe gbasara ebu a na-akpọ ya igbu ewu anị igbu ewu anị ọ na-abụ mmadụ chọọ ịlụ ụlọ asụ na ya egbu ewu anị ọ bụ na mmadụ gote anị n'aka mmadụ mmadụ gote anị asị na ya egbu ewu anị mmadụ lụchaa ụlọ ọ bụ na o gburu na-ewu anị na mbido mgbe ọ na-egbukwu anị ka o bido lụba ụlọ ọ bụ na ọ lụchaa anya asị na tupu ọ banye o gbuo ewu anị biko anyị wee na-ajụ gịnị bụ igbu ewu anị nna ndewo biko ọ yekwana anyị ka anyị matụgodu afa gị mata onye ị bụ na nke eji malụ gị no afa m bụ Ogbuefi Eze-Ugonabọ Onoli Ugonabọ kpọọ m Onoli Igbo ọgwụ Onoli Igbo ọgwụ yes daalụnne eji mara na onye ọdịnala ka m bụ daalụnne biko nwee ife bu anyị wee bịa maka ọ na-abụ ụfọdụ ife na-eme ịchọọ ka ịchọba ndị mmanya bụ ife maka na okwu na-adị mma n'ọnụ ndị ma ife oyi ekwu enwere ife a na-aga na-eme na be anyị tata n'ala Igbo ọ na-abụ onye Igbo chọọ ịlụ ụlọ ma ọ bụ na-alụsigo ma ọ na-akwado ọ sị ka egbue ewu ana ma ọ na-ogote anị ewee sị ka egbuo ewu anị mana ya amarọ ife kpata eji egbu ya bụ ewu anị biko gwatụgodo anyị ịma ihe kpata eji egbu ihe a maka ndị na-amara ya daalụ ajụjụ bara uru n'ala Igbo bụ ihe onye ọbụla bụ nwa afọ Igbo cheludo echiche a ọ ga-adị ogologo ndụ maka ụfọdụ na-apụta mabaa n'ike ikekwa na ị nwere ego igote ana ị maghị usoro ihe na anaghị a na-ebukakwanụ a na-ebuka ibe dị na ana erika ibe dị na ana karịrị dịka ka anyị si aghọta ya ọ karịrị mmadụ na nghọta mana onye nwere okenye ọma ada dịka na nji ego m gote ana odo mmanya na ọmụnwe ana na m egosigo ana kwụọ ụgwọ ọ bụrụkwa ebe a ka o belu ibe ihe eji wee gbuo ewu a na-abụ enwere ndị mbụ na ndị egede ọ bụkwa nwa ana anwa ụfọdụ fụrụ ana na anaba na nna ya mara ọ bụrụ onye nwanwe ike ọ bụghị nna ya nwe ana nọ nna bụ ndị nwe ana anwa ewu anwa ka eji egbuju obi ndị nwe ana anwa gboo ewu anwa bụ ewu ya egbu gbupụ ọbara na iji wee gbuo ewu ana bụ na ndị nwe ana anwa eseligo aka enyefezie ga ana anwa n'aka maka na ewu ana dị ka ewu nwaada
ya na enwere ebe ọ batalụ n'emume mmadụ n'elu nwaanyị na ọ bụrụ na iwere iwu nye ndị igolu ana n'aka ekpeli ekpele dị ya igbugo ewu a n'ụwa ta ụwa a enwero ikwu na ibe ndị anyị abịakwa na ananwa ọzọ maka na etinye isi na ananwa ebe egbugoro ewu a na-egbuo ya maka ndị mbụ na ndị egede nwa ananwa eseligo akaba na anabozi nke gị ma ị tụrụ alụsị na ikwuru okwu ọnụ nkịtị ọya dịile ibe eji egbu ewu a na bụ ka asọpụrụ ndị mbụ na ndị egede ka ọ bụrụ na imepụgo ihe ọbara ebe anwa ihe ọ bụ na imebezi na ananwa ọ bụrụ n'aka ike ka iji weli ya ihe ananwa ma egbukwuzi mmadụ na be gị bụ onye goli ego belụsọ ma onye zọbala ịnya a na-ejide ya bụ ite esikwere n'ọkụ anyị elikwu ya eli maka na esiri ya ka erie ya erie bịanụ nọnye gozie na doo ya nsọ anyị rie ya ka anyị rite ndụ na arụ ike n'afa Jizọs unu bụ ndị anyị bịanụ rikwenu nke unu n'afa Jizọs Chineke nna Chineke ọkpara Chineke mmụọ nsọ ihe onye bi n'eluigwe onye kere eluigwe asụkwa gị bịa kọnfam ekpere na ya n'afa Jizọs onye ọbụla lilu nne ya adị ọnụ na-erikwuru ya adị anya fụrụ nne ya adị anya na-afụrụ ya adị Chineke nna biko rie nne ya n'otu ụmụ gị rie n'ibe n'afa Jizọs nọọ ka o si debi ya daalụ nne nna anyị biko ọ bụ na mmadụ zụọ anị n'aka mmadụ mana o gbupụrụ ewu a o nwere ife ogbu onwe ife ga-eme ya ofugodu bụ na ibe mere mma na-adị mma ka emegbuo onye mma maka igburu agwụ igbusiri agwọ anwa nwere ike ịgharịkwa taa gị nwa tagbuzie gị atagbu onye ọbụla igolo ana o kwutere okwu na ihe egbuli ya ewu ana maọbụ na ihe enye ya ego ewu ana maka inyere anya nye ego ewu ana ekweta na ego ewu ana igbugokwa ewu anwa iwu abụrụkwa na eji egbupụ ọbara ebe anwa onye a nala ya ego ewu na ego ewu ana igbugokwa ewu ana mana ọ bụrụ na emere ya n'enu ekwu igogo a na-enye ya akwụkwọ a na-esi ebe a pụba ịpụba ndị agharata echi niile zọba na anwa anala ya maka na onye ọbụla bụ onye Igbo ya jụ egburu ewu a wee sị na-egburokwa ewu a wayo ka onye a gwuru gị na ole ekwogo ana ịghọtara na ọ dị ka mmadụ izikọ mmadụ tụọlụ mmadụ aka na be mmadụ na idulughị ya bụ onye anwa ilubeghị ebe ị na-eje ibe ewu ji dị mkpa na egbu a na ana bụ gịnị ewu ewezigo ọkụkọ enweghị anụmanụ ọzọ tọrọ ewu n'ebe ọbụla a na-ayọta mmụọ ma eme ka udo dị bụ ewu na ọkụkọ ya ọ bụrụ imeji evi ihe evi na-alụ nke erike iche maka ọ bụrụ mmadụ ncha na-emetụ evi aka ma ọ bụ evi erikekwu ihe eji eme ibe ana ma achọ ntọ na ana ihe na-ewu na ọkụkọ bụ isi ntọ na ana ya bụ isi nchụaja igbusisikwa ewu ana chọzikwa na ị chọrọ igbu elu ndị mmadụ evi gbube evi ma na-ewu unu bụ ya bụ omenala ya daalụ nne nna anyị onoli Igbo ọgwụ ekeneka gị biko ọ ya enwelele maka na okwu a na-ebuka anyị ama nkwụchakwa ncha n'ụbọchị mana ọ ya enwelele okwu ndụmọdụ ma ọ bụ okwu mgbazi ị ga-enye ndị Igbo gbasara igbu ewu anị ma ọ bụ ihe dị otu a gbasara ihe anị daalụ ndụmọdụ na-enye ndị Igbo ewu na n'ihe ọdịnala bụ nwa tototokwi maka onye mmele ibe ọdịnala ọkwali ikekwe chi niile okenye nọchitere ya ma nọzi
enwezi nke elu aka enu amelu aka na amelu aka ọma gbazinwuru mmadụ mana ọ na-aka mma mmadụ ibido na nwa sobe okenye ezigbo okenye na-enwekwa okenye alụrụ ala enweghị okenye elugo 100 ala ya akago ezigbo ọmara omenala enwere ife ọbụla ọma ga-edubuga ụmụ ya ụzọ ndụ maka echi na ndụmọdụ na-adụ onye ọbụla bụ nwa afọ Igbo ụdị ka ọsọ gị kpata ego ụdị ka ọsọ gị dị malụ ọdịnala malụ ntọala malụ nke bụ eziokwu igbu ewu ala ọ dị n'anya Adam ụka nke a bụrụ ụka nke a bụrụ ịgọ mmụọ nke a bụrụ na ọbụlụgo iwu anadebela onwe ya ọ ga-abịa eme ya ọlalụ nzulala edo echi niile do enwere ibe ngwakọta na-adị n'ime ya si mmegbuo ibe maka esi eme ya a napụghị egbuo anụ si bunye nwadị ukwu ya na onye ọbụla bụ onye Igbo mara ama na ụzọ ọbụla ọdịnala si gị sobe ihe etinyere nke ihe etinye ewepụ na ewepụ na ọdịnala bụ ụzọ eziokwu na ndụ onye ọbụla na-ego ana ya jide n'aka na ọ ya emezu ihe dị na ya maka na ụfọdụ ndị golo ana bụkwa na ụmụ ha ka a na-egolu ụfọdụ ndị golo ana nwere ka ọ bụrụ n'iru ka ọ ya ebe nwee ka ọ bụrụ n'azụ ya ka ọ ya ebe ma eziokwu dị n'ime ya ma ịbụ ndụmọdụ na-enye onye ọbụla ka onye ọbụla ji n'eziokwu soro ibe dị n'ana na ana na-eri mmadụ ndị ana gburu karịrị ndị eji poizin gbuo ndị ana gburu karịrị ndị ọya gburu nọ ime imepụrụ ịzọba ana nọ nke gị ma ọ bụrụ nke gị nwa enwere ife Igbo ji achọ ihe na ụdị ọbụla ma ana ji aka eke ikpe onwe ya onye ana na-edoro anya ya etinyekwana aka na ana na-egbu mmadụ ngwa ngwa emeterekwa ya n'ụka ekpetere ya na ekpere Baịbụl agwọrọ ya ma ọ bụ isi ma ọ bụ aja na mba aka ji ọfụ elu ọkwa na nke anwa na ibe eze dibịa ma eze amoosu elu ya anakalicha ibe niile elu ekenekwa m unu nna daalụ nne anyị ekene gị na nkọwa pụrụ iche ị na-enye anyị dịka isi enye na mbụ anyị na-asị na anyị na-ekene gị na-edugokpa ekene na-asị gị daalụ deme unu anụgo n'otu o si wee dị tata na nke Onoli Igbo ọgwụ Chief Chinedu Ude ka o si wee kọwara anyị ihe gbasara anị na ka esi egbu ya bụ ewu anị na-egekwanụ ntị ka anyị anụkwa ka ya bụ ife si wee na-agakwa n'oge ọzọ aka mbụ onye nke gị Chidi Ikenna Amobi ka ọ dị ka nwere dị nna anyị daalụ nne ndewo onwe isi iche n'ife okwu bụ eziokwu onwe nke inwe ị ga-etinyekwu n'ime ka onwe nke iche a ga-ewepụ n'ime akụkọ ndị a niile anyị wetara gị ka obodo anyị wee na-abawanye na mmụta maka mmụta bụ sọ mgbe mmadụ ga n'ụlọ akwụkwọ mahadum ọ wee bụ na ọmụtago mba ọ nwere mmụta nke ọ ya abụ ị na-esonyere anyị ebe a anyị na-adọwa okwu agba na-akọwara gị ihe mere ihe a ji wee dị otu a ma ọ dị otu nke ọzọ na-esonyere anyị na CIA News Africa anyị ga-edego ụmụaka a niile ma gba mbọ na ịmụta anya ma mụta ya nke ọma aga m bụ onye nke gị Chidi Ikenna Amobi daalụ rinne maka isonyere anyị. Looking for a perfect place to relax and have fun? Welcome to Creamy Castle, where comfort meets happiness. Step into a cool, peaceful, and beautiful environment specially designed for relaxation, enjoyment, and unforgettable moments. Enjoy delicious ice cream, refreshing treats, and quality time with family and friends in an atmosphere filled with joy and comfort. And guess what? The children are not left out. At Creamy Castle, we have a wonderful playground where kids can laugh, play, explore, and have the best fun ever in a safe and exciting environment. So while the parents relax and unwind, the children enjoy endless happiness and adventure, perfect for family outings, birthday hangouts, weekend relaxation, and fun-filled evenings. Come
and experience the taste of joy and relaxation today at Creamy Castle, the home of fun, relaxation, and sweet memories. Creamy Castle. Relax, refresh, and enjoy. Visit us today at Garcia Foods Building, 7th Mile Junction, Ogidi, Anambra State. Let's see you there.